asaa nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gwazie gị o siri mee. Ntị ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Naijiria, agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ụmụ Igbo na Eko 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Mgbajizie gwa ndị ya adịghị. Egeru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkọtakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ wo geranụ ya nnọọ anyị gbamara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 3 nke ọnwa 9 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Orie. N'ụtụtụ taa onye unu ga-anụ olu ya bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha, nwa gara mmanya zụziri nke ọma bọbọ nkịtị n'onwe ya, nwoke na-agba mbọ ka ike kwere ya, odogbo nwa ma ọmị ya ọmị na-agwata nwoke na-akpọ ụsa wee bọrọ ya ka ọ dị masị ihe ọbụla oge ya ruru ma menwee abụghị ụsa. Awụchala mbụ na awụchala m ịlakpa azụ ọbụla adịkwa na ya, na-abịaghị bịa gbuwe oge ọbụla ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard. Gezie ntị, ajụrụ m ihe nketa nna m jiri aka m bụ ọgaranya ka Dangote kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ịnọfee ihe dị na visa gị, anyị ga-achụpụ gị n'obodo anyị, ka gọọmenti UK gbara ụmụ akwụkwọ si mba ndị ọzọ bụ ịgụ akwụkwọ na mba ha. Ntuliaka elu kansụl ime obodo steeti Rivers gaa n'ụlọ ikpe ka otu kọmishọn na-ahụ maka ntuliaka elu na steeti Rivers bụ RCEC gbara otu pati dịgasị iche iche ntuliaka elu kansụl ime obodo emere na steeti Rivers na-amasị, bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọgba aghara kpụ ọkụ n'ọnụ atabarala n'otu obodo na steeti Edo n'ihi onye ga-abụ eze. Ide mmiri steeti 29, isi obodo anyị bụ Abuja, kansụl ime obodo dị 107 n'obodo dị 631 ka ya bụ ide mmiri ga-akpa aka ọjọọ n'ọnwa ka ọchịchị etiti kwuru, bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
ndị bi na steeti Sokoto eme na ngagharị iwe n'ihi mwakpo ndị ọkpa egbe bandit. O wee bụrụ ya ka ọ dị n'ụtụtụ a na-abịaghị bịa gbuwo oge anyị ga-eleba ya anya bụ isiokwu a gbadoro ụkwụ na okwu otu ule WAEC kwuru n'afọ 2026 na-abịa abịa ha ga-amalite ijizi igwe kọmputa na-ele ule WAEC. Onwezi ihe dịka iji pepa na pen na-ele ya. Ọ ga-abụzi fully iji kọmputa eme. A ga-ejizi kọmputa na-ele ya. Ama mme na-aghọta. O wee bụrụ ya n'ihi ya bụrụ na ikekwe onweghị ka isi mụta ka esi apị kọmputa mana ị chọrọ ile ule WAEC, nwanna mụnwa aghọtaghị, jee mụọ ya, jee mụọ ka esi apị kọmputa, maka na otu ule WAEC ekwuole ya, kwụsie ya ike na a ga-eji kọmputa ele ule WAEC n'afọ 2026 na-abịa abịa. na-aghọta ya mere n'ụtụtụ anyị ga-eleba ya bụ isiokwu a anya. Ịma asị ọ na-abịa ihe karịa sị tụwa ya aka, n'ihi ya ị ga-agbapụ ya ọsọ gaa na Facebook anyị, jee ebe ahụ jee sonyere live. Ka ọ dịkwa Anita Chidera Eze abatala n'ụtụtụ a, ị ga-aga ebe ahụ jee sonyere anyị live, nwee ike gwa anyị ihe ị chere gbasara maka nke a. Otu ule WAEC ha ga-emenwu ihe dị na ya? Otu ule WAEC ha ga-emenwu ihe dị n'iji kọmputa ele ule WAEC? Ọkacha n'ime ime obodo ebe a na-enweghị netwọk. Mgbe ụfọdụ na Owerri ebe a, o nwere ka ị ga-esi nọtụ netwọk akụọ pịam kụpụ. Ama mme na-aghọta dịka nke mere n'ụbọchị ụnyaahụ. O wee bụrụ ya ka ọ dị ọchịchị etiti apụtala kwuo na ide mmiri na ọ ga-emetụta steeti 29. Ọ ga-emetụta isi obodo anyị bụ Abuja, metụta kansụl ime obodo dị 107 n'obodo dị 631, na ọ ga-akpa mkpamkpa dị egwu n'ebe ndị a dịgasị gịnị iche iche. Steeti ndị ọ kpọrọ aha ọ karịrị akarị, tinyere steeti Imo. N'ihi ya ị ga-agbalị kpachapụ gịnị anya, ọ dị oke mkpa. Anita Chidera Eze, nnọọ nwaanyị ọma, ọbịa late. Ị na-ahụkwara pete? Mụ nwa na-ahụrụ nke ọma. Eji m ego m ji azụtara gị ji. Gị nwa ga-azụtara nji ọwụ ya m mbegiri gị yesterday ga-eji inye m tata ka ị ga-azụtaziri m ya. Aga m azụtara gị abọkwụ. Ebe o buru ibu. Ewela iwe. Mmiri adịla ọkụ. Ọ dị egwu. Ngwanụ kelee ọha na eze. Ọha na eze na-ege anyị ntị ụtụtụ ọma na iji aka n'unu dị ọfụma n'ụtụtụ a. Unu na ha akwadola ịga kwara n'ụlọ ọrụ unu. Isi na ike isi udo dịrị unu, ndewo. Anita ka ọ dị otu kọmishọn hụrụ maka ntuli aka elu kansụl ime obodo emere na steeti Rivers bụ ISIOKWU na aha mkpirisi bekee agwala otu pati dịgasị iche iche so mee ya bụ ntuli aka elu, bụ ndị ya bụ ntuli aka elu kansụl ime obodo emere na steeti Rivers na-amasị si ha gaa ụlọ ikpe. Si ha gaa gịnị ụlọ ikpe? Ma ọ masịghị gị gaa ụlọ ikpe. Go to court. Yes. Ma ọ masịghị gị gaa ụlọ ikpe. Ị chere na ndị a gaa ụlọ ikpe ha ga-enweta ikpe ziri ezi? Uche, emeela ntuli aka elu ahụ wee meela ntuli aka elu ahụ. Emeela ya wee meela ya. Enwe ihe dị ka ịga ụlọ ikpe. Ịhụla n'otu ụlọ ikpe ala anyị na-adị, a ga-ekpekata ikpe ahụ obibe. Ntuli aka elu agala wa ọ gaala.